Umulenze moze kena kwa mon. So n'izu ụka nụ anyị bago now. Kisa na ifugo. Mfugo opekata mpe olugo ise. Somebody ji eme the last one from K. Johnson Suleman or say that na inu ana ogu adịrọ mma. That even nyanwa bụ mmadụ that is something okulu ha n'okwu ana leave it na ya n'ụlọ onwe ya ọgụ. O wenye example ebe mmadụ na ya many years ago. The person nali ya na mecha lụọ nọ na lụkọta ya, then fast forward the person lụọ ụnọ lụcha nụọ nwaanyị mụta ụmụ ise ime ụmụ ise ahụ ebe anwụọ na 3 no critical condition n'ozi ebe o jeje ju esa si ya na onye ọ nala ana ya na ana ahụ na-agba ụgwọ na-agba ụgwọ ifu na anyị nwa bụ ndị Igbo ma na-agba ụgwọ. Then the man wee bịakwute ya na church we say the man na gịnị mezi the man wee gwagwa ya na ihe anụnwa mee over 15 years ago. O sị na ya nwee chefuo na that no nwere ihe o mee the man that even him mgbe ọ nọ n'ụmụazị na-aba nwụgo that he felt bad. Then another man wee kwukwu okwu sị na n'okwu bahanụ n'okwu a na si happy ya kedu ihe mee nji ekwuli ha this pastor na video ya kịta ọ sị na ọ na-arụ na ministry wee nwee problem a na be ha anasịrọ ele ana nwanne nwoke ji wee lie the money. Kedu ihe o mee he connive inje wetele akwu unu mmadụ ata na alụ na-emekwu n'ụka people are using church to corner ọ na-arụ na ministry ndị mmadụ ministry o mention si nọ na Nnewi should put ear on the ground ha ya anọ ebe o mention o wee sị na last year December ka anata kweda bụ kwere the boy ya chọrọ ige ntị mbụ nwanne nwoke o wezi ndị ogbu mmadụ kwa 150,000 ka ha wee gbuo nwanne nwoke mgbe na ajụzi na mmadụ one ka Igbo so na ogbuo na mmadụ ịsaa na the family. Then end this video. Kedafa your church? Mercy Ministry. Okay. Mercy Ministry nebe called in under like Anewe Street and other things. Amoko. Number again Amoko. Number again? 72 Amoko. Okay, 72 Amoko Road, Nnewi, right? Okay. Ona edi kedu ihe mere ji we na ọnọdụ dị ona. Ịkwụrụ ụgwọ ka eme gịnị? Kedu onye anyị kwụrụ ụgwọ? Sorry. Kedu onye kwụrụ ụgwọ ka egbuo? Kedu afọ nwanne gị ahụ? Joshua. Kedu ndị anyị kwụrụ ụgwọ ka afọ ha? Okay, Chekwuba Agbom. Who else again? Sunday Wolubu. Okay. Who else again? Somebody Naba. Kekworo ụgwọ ka ha gbuo your brothers. Okay, I have a question. Kedu ihe mere ihe iji wee kwụọ ụgwọ ka egbuo nwanne gị ahụ? Maka katakata unu na-enwe na family. Ikwekwa ụgwọ ka egbuo nwanne gị. Okay. Okay. Erere na-eme gịnị? Okay. And enyere gị your own share ka gịnị? Okay, kwejekwa ụgwọ ka egbuo ya. O nwere ka isi wee kpesara ya ndị obodo? Okay, na December. And ichere ozi ka oro na December ahụ. Ichere ozi ka oro na December. Ikwejekwa ụgwọ ka egbuo your brother. Okay, December nke gara aga. December 2025, right? Because of 2026 ka anyị nọ. Okay, ikwe ego na-eke kwụrụ ndị ahụ ka ha gbuo your brother. Is it 150 naira or 150,000? Okay, 150,000. Okay, so that couple organizers. I'm coming. Mmadụ na-eke Igbo bugoro na bunu. Mmadụ 7. Oh, you mention them. Mma like ị na-akpọ their surname, everything in fullness. Onye Tochukwu Igwe bụ onye izi bụ ụzọ gbuo. Kedu onye ọzọ igburu na bunu? Nene Igwe ọ bụrụ mmadụ na-abụ. Kedu onye ọzọ igburu na bunu? Gilbert Igwe onyanwa. Okay. Kedu onye ọzọ igburu? Bernard. Ọ bụrụ kedu onye ọzọ igburu na bunu?
Theophilus kedu onye ọzọ igburu na bunu ọfọ mmadụ na-abụ isi m nọ 7 Chinyere that is 6 ọka onye ọzọ with Madoka that is 7 right ka igburu na ekenekwa gị na vidiyo nke na-enecha biko asịrị m ka njụ kedu ihe mmadụ ya emegide gị iwe egbuwe onye abụrụ pastor in my own times for you igbu 1 2 3 4 5 6 7 and he called them by name shows that there is something wrong with your mindset. There is something wrong somewhere. You are not a pastor, okay? And I keep saying it, be careful of where you go. You just never say, actually, may get better. With 1,000, with 2,000, can make get better. But also, those people will be faking fake that even China will deny making them. China will deny making their level of fakeness. Ọka na-aka mma ihe na-eme ka ha na-amala ebe ihe na-eme mmadụ si kedu nke bụ na ihu family mmadụ ofu onye akwụlụgo ọtọ gbuchapụ mmadụ ịsa maka na ị na-aza ana. There is a level of ihe ya bụ ilu hapụ onye anya gabala onwe ya. Ana na-agba ụgwọ, which I me myself I strongly believe na ana na-agba ụgwọ. Ụmụ m onye nke ụmụ ya 1 2 3 anwụọna ọka na-aza ana. Nke a bụ ama m onye nke amalụ ya ụnụ ụmụ ya ịtọ anwụọla ọka na-aza ana. And he is not even nyanwa na onwe nke ya anwụgo ụmụazị ya continue ọka na-aza ana ha. Onwe bụ ụmụ ịtọ anwụọna mpa anwụọna ụmụazị ka na-azọ data anagburu nwanne ha gbuo nwanne ha nwoke nke ọzọ gbuo nwanne ha nwoke nke ọzọ gbuo nwanne ha nwaanyị gbuo mpa ha sila ha na-azọkwasa ndị nwe ana kan kwechilukwa o kwechilukwa n'enu ya. This is the stain I need ebo ndị Igbo mma as a collective people. Ana na-agba ụgwọ. Even Bible, it is strategically mentioned in Bible in some verses when God is speaking against the land. Mgbe Chukwu chọrọ ịtọchọ nwoke n'obido nwoke disobedience, he did not cause the man, he caused the earth. To show you that there is a mystery that is surrounding this earth. Mgbe Moses gburu onye Egyptians, Moses akwa onye Egyptian not onye Egyptians ọgba ọsọ wee nye onye Egypt aha na ana. When God met him, makwa mana na-achọ Moses ka egwu, but when God met him, o say Moses yipụ slippers gị na ana izodolo okwu is a holy ground, which means na is a holy ground mana corrupt gị mana in order for me to reconcile with this earth but okwu gị na ana. That is why most times ndị onwe ndị mgbe gboo ya bịa meet him actually made decree for you that we walk. Ha yipụ slippers agba n'okwu na ana. A man of God gave testimony mgbe one woman kpeli ekpe for long life, which is Joshua Simon. Also when he approached this woman, the woman and Gucci we see and the woman have to remove her slippers, place her leg on a ground and started praying for him. I don't know why we put on an those things so soon on Maria. And is powerful. Una azozina. Ndị mmadụ like izela anabido galawa ọnụ mana ana kwesịrị ịgala ọnụ. Asa onye omenala bụ onye Igbo sef ikwesịrị ịdị na-ele ana ele na ana Igbo anyị. Ikwesịrị ịdị na-ele ya ele. Mgbe Igbo anara ele ana ele mbi ka na-ebi ana. Na enyegodu mana anaga dị n'agụ ka nwe kobo mana kịta ihe bịazi bebe mee mosepụ borolo mmadụ ana today ana achọzi ana ha achọ. Because somebody woke up one day decided to use aghụghọ. Asị na na-agba akwụkwọ ana na nwere boundary. Ndị mmadụ gbawa fence mechibezi ụzọ kwesịrị ịdị na-apịa ngwa esi anakpute na nke agbata obi gị kịta alụchicha anya ya enwezi onye na-ekwe ka agbata obi ya si n'isi fence ya gaa enwerezi apịa ngwa eden dododo ka anyị chegharịa na wepụ ajọ ihe na awa mis ka ama nọ ihe ya dị nakatala anyị na mma ekwuchakwa anụ m ịchọ ewere okwu mmeli ihe ịchọ ime na continue zọwa na ana ka ọ dịkwa